ndị na-eme njem nakwa ndị ọkwọ ụgbọala bọs n'Awka jupụtara n'abụ otuto nye gọọmenti Anambra steeti maka etu o si wee na-akwalite ọdụ ụgbọala nnukwu obodo dịgasị iche iche n'ime steeti a n'oge ọ gara enene ya bụ Solution Bus Terminal alụlụ ọfụ na Roma Junction Awka. Ndị na-eme njem nakwa ndị ọkwọ ụgbọala toro Gọvanọ Chukwuma Soludo maka ikepụta ọdụ ụgbọala tozuru etozu alụ n'usoro ọgbara ọfụ nakwa ịkwalite etu esi eme njem n'obodo mepere emepe. Onye ọla bụ Chibụzọ Obidike gara wee weta echiche ndị mmadụ maka ọrụ anyị akụkọ a n'uju. Ụgbọala ahụ bụ nke a kpọrọ Solution Bus Terminal so n'otu ihe pụta kachasịrị ife na ọchịchị Soludo iji wee kwalite ọnọdụ njem na steeti a. Nke a bụ nke a tụrụ anya ka ọ kwalite ọnọdụ ụgbọala n'ebe ọ metụtara ndị na-akwọ ụgbọala ka ha wee bute ndị mmadụ n'ụdị kwesịrị ekwesị. Ọdụ ụgbọala ahụ bụ nke nwere n'ime ya ụlọ mposi ọgbara ọhụrụ ya nakwazi ebe ndị na-abanye ụgbọala ga-anọ wee zuo ike makwa zere anwụ. N'oge ọ na-ekwu okwu n'ihe gbasatara mkpa nakwazi uru a ga-erite ebe ahụ, Maazị Uchenna Nwaoji kwuru na ewumewu a bụ nke na-akwalite nnọsapụ alụ nakwazi ezi usoro n'ebe ọ gbasatara ime njem na steeti a. O kelekwara gọọmenti steeti a na nzọpụ ụkwụ a ha zọpụrụ ma yọzikwa ndị ọkụ ụgbọala ndị ọzọ bụ ndị na-aka esonyebeghị n'amụma ọhụrụ a ka ha kwụsị ịdị na-enupụ isi ma makụkwa ihe ọgbara ọfụrụ a. Onye na-eme njem bụ Oriakụ Lizzie Ọnụọra kelere Gọvanọ Soludo maka ọrụ ọ na-alụ bụ ịgba na steeti a ma gụpụtazikwa ihe mfiarụ ndị na-eme njem na-enweta n'ebe ọ metụtara etu esi abanye ụgbọala n'okporo ụzọ bụ nke na-ewetakwa ihe mberede okporo ụzọ ma ọ bụ ịtụfu ngwaahịa ha gotere n'ime ahịa.